Bịa kedu gị Okongwu dibịa ife ndị iche delisi aka Okongwu dibịa I dare your domot today. Okongwu dibịa wonder shall never end. So Okongwu dibịa gara na mmiri akpọga nne ya mami wata ka ọ nne mmiri ya ka ọ ga-ebuso Chizy agha ịta ya afụfụ n'ihi na Chizy nọ na-eplay ndị mmadụ Maradona si Ronaldo Messi na their page ndị na handle their page nke Skibo pụtara na-eti mkpu ya na-ebe akwa ya. Okongwu dibịa enye Chizy a particular time ka o return on the page or now ya ga n'iru ma ọ mee ya under to go and petition him there, under to go and gbala ya akwụkwọ ka the mmiri ka ma ọ mee ya chụwa Chizy. Okongwu dibịa say ma tell you something, ọ bụrụ na ọ na mmiri a bebe ma ọ mee ga obi nne mmiri gị abi nwanne nne mmiri gị ha dị deti. Ọ bụrụ na nne mmiri gị na mmiri gara ịchụ aja ka ị gara ime mkpesa mmiri adị deti otu a nne mmiri gị ahụ dị deti n'ihi na mmiri ebe obi dịkwa deti ọwụ onye deti ka ọ bụ. Okongwu dibịa ọ bụrụ na nne mmiri gị a ka esi na ọ bụ ma ọ mee gị a nwere paracetamol ọ nwere na ọ nwere ike dịka ike paracetamol ọ dịka ke Naijiria o ị gaghị atụ ụjọ aya ya na ndụ mgbe aya ya na ndụ agaghị ya gị mmụọ na ihe ndị ọzọ ị ga-emedu ụmụ jirimanje a imere otu ị ga-ayọ ya ayọ wee ma ị bịa kpọkọ onye eze Jizọs bịa kọkwa na emere gị enyere gị poison ma ọ ma ị ga-aga ekwe ka ihe ndị a niile rute gị asị nwa mmiri ewu na esi na ahụ ịpịa aka na akpa amụ gị isere ọ ga-afụ gị ụfụ ị na-atọ gị ụtọ onye na-atọ gị ụfụ. Okongwu dibịa you people cannot stop to amaze us. But wait o Okongwu dibịa isi na ịbụ nwa mmiri at least mgbe ị gara ime ihe ị ga-amakpu n'ime mmiri na gaa n'ime ala mmiri gaa ebe a gị na ma ọmị ga-atarịta ụka asị nwa mmiri ewu ị kwesịrị asị uri di ya na you dive into the river be into the ocean be into the ime mmiri lakpo di ya gị na yo mọmị atarịta ụka ya wụ mọmị gị ka ifegere nzu izo na-efe yo mọmị izo na-efe ya ọ dị ime ka ị na-efere ya nzu. Okongwu dibịa na onweghị m hụrụ na klaasị ndị 1 o onweghị m na klaasị ndị 1 ọ bụrụ na mọmị ga sef nwere ike eleghị iji na-agbagharị ihe ndị a niile na-agbagharị ma mgbe ịchọ ka aya na ndụ bụ gị moto at least ị gara aya mọmị ga-agụ ya okwu ya ga tọment aya na ndị aya na ndị nwe ike bụ gị korokoro bụ gị ji arịji eke ka GMC ahụ ị ga-ala ekwego ọla otu agbata eke ewe so nne mmiri gị nwere ike ịga Australia ebe Chizy nụ gaa tọment aya bete onweghị ike ime sọntị na ka aya ala dị nwe ike kulo da wale onye ahụrụ ka a ghọrọkwara no onye mmiri hụrụ okwu ya ka ọ na-eri azị ka gwa gị anyị amachala ahụ ka eshi na otelema ka eshi n'ọnụ o nweghị ike paracetamol in fact azụ ka m gwa gị very soon ngụnụ gba ha so ụmụ mmiri a ga-ebidenye unu ọzọ ị hụrụ otu amata ya si ji achụ ya ndị ụka ka a ga-esi achọ ọkọ ihe ọbụla si ha nwa mmiri eze nwanyị n'ihi na ebe ahụ ebe ka unu ịghọtago this place this earth is not your place unu kwesịrị na nna mmiri eme ihe ọbụla n'ime. So Okongwu dibịa na ịkọrọ tu nothing ọ bụ na nne mmiri gị ahụ nwere ike ị kwesịrị na-agbara ihe ndị na-agbara na-achọ ebe ị ga-aga na ke akwa aka ọ tiwere akị ga ebe ha ga gbawa ha vidio ka iwe ike na-enweta views naanị ndị mmiri ga-ekwesị inye gị views na-awa gị views na-awa gị ihe niile awa ga
ịdọba isi onwe gị na-adọga isi Chizy na Australia enwetago onwe ya ịgala mmiri nwanne ka o content ka ị chọga ahịa o abeg more than watch the rest and more than share this video abeg. Oke mmiri na-eri oke aja abịakwọ m nwa gị abịa bọsị akara aka erugbo anyị abịagbu ka anyị mee ife anyị eze nwanyị achara ugo ọmụmụ asa ahụ wee sị nekwa na nzu n'ọkwọ nzu ka m ji bịa ana m unu nzu na eke na-amụ unu nzu n'oye na-amụ unu nzu n'afọ na ife anyị bịa ime taa bụkwa ka ọ dị mma abịakwa n'ihu nekwo na edo na doolu nwoke doolu nwanyị ịma ọjị eze nwanyị asịkwa m n'ife nji n'aka bụ ọjị na-asị na mgbe ọbụla nwata ji ọjị nọọ ikpe ka o ji wee bịa m wee sị na bifo ya enete nsị ka m bidogodu na dis boy a na-akpọ Chizy maka ọta bụ ụbọchị nye ya anụbeghị m na omegwu ife anyị kwu m wee sị na na-agọrọ ya ọfọ ogologo ndụ na-arụ isi ike na ọnwụ ike ama mfịa ọnwụ egbe ama mfịa na ọnwụ asidenti ama mfịa na ọ ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ wee sị na Chizy ama nwụ na ife ike ama mmenata ya na ndụ ya ga-adị mana ife nchọ bụ ka unu jetalụ m dis boy afọ achọrọ nke ọ dị ndụ wee takpọkasịa ọ ga-atagide afọ til na owelu peji ndị mmadụ o jigasị nyefe because ọ dị n'akwụkwọ nsọ ọ sị na akwụkwọ nsọ even the Bible kwu sị na onye ọbụla na-emechi ebe nwanne ya si eri na onye ahụ wụọ amoosu so amoosu adịghị mma igbu egbu kama fa dị ndụ na-ata ahụfụ wee sị na ọ ga-anwụkwọ na ọ ga-adị ndụ na m abịala ebe a ka mkpe gbuo na mbịa ka mkpe nye ndụ ka ụnụ nye ndụ nye ya afụfụ na ọ ga-atagide afọ a teo n'ochi ya were onye nwe peji welu peji ndị mmadụ na prọpati niile ndị mmadụ o ji nyekwafa wee sị na onye o jikwa peji ya maskibofa na ndị mma ma ndị m amarọ wee sị na ọfọ ka m ji jide ọjị